Nandewo. Biko ka anyị matụgodo onye Igbo. Ava m bụ Maazị Chinedu Ude, onye Awono Village na Mbanabo South Development Center na Ogwu Local Government Area na Enugu State, Nigeria. Nandewo. Biko nwa ha na-etugo etu. Afọ eji mmalị m bụ Ogbuefi Onoli Ugonabo. Anyị ekene gị Ugonabo. Ogbuefi Onoli Ugonabo. Anyị na-ekene gị. Erika isi ghọta na anyị bụ ndị Igbo Amaka Productions, ndị pụta ihe n'ime ka asụsụ na omenala Igbo na-achịghata karịa ka ọ dị n'oge mbụ. N'ụbọchị nke tata anyị buru ịgba, anyị buru egwu bịa na be gị n'ụbọchị nke tata na Awono Owele na Mbanabo Development Center. Anyị kene gị. Ajụjụ anyị ji bịa tata bụ anyị chọ ka anyị mata ihe a na-akpọ ikuchi mmadụ, asị na a na-ekuchi nwaanyị ekuchi. Biko na nghọta nke gị kọwatụrụ anyị ihe bụ mmadụ ikuchi mmadụ ibia. Ọ dị mma nwanne m, na asị na ihe onye na-amara ọjụọ ese akọwatali ya. Dịka omenala Igbo si wee kwụrụ, n'ebe mfụdebe, n'ebe mmadebe, n'ebe nna nke mụrụ mụ nọ, ikuchi nwaanyị na omenala Igbo emekwuru ya na be nke m, emegwu ya n'ọtụtụ ebe na be anyị Awono Owele. Ọ ihe dị bụ ọkpụ tọrọ ọkpụ ndị Igbo na-eme iji wee zikọ na nwoke nwere ka nụọ nwaanyị, ọnwụ egbuo onye n'oge, ma nwaanyị enu ka na ọnọdụ etu ime, asị na agwa nwaanyị a amakakwana na ya rapụrụ ya ka ọ naba n'ụdị na di ya anwụrụgo. Ụmụnna atụwa alụ jụọ ụmụnne di ya kedu onye ọ dị ya ka ọ ga-enedo nwaanyị anya ka o kuchie ya. Kwekọrịta ofu onye apụta na ya ga-ekuchi ya bụ nwaanyị. A na-emekwali omenala na ọ bụrụ na onye fụ na asị na na-ekuchi nwaanyị ọmata maba, ịmata maba n'ike ime nsọ ala. Ụmụnna ga-ama, ndị mụrụ nke nwaanyị ji ama, enwere omenala a na-emegharị ya iji zikọ na ọpụgo n'aka onye nke nwụrụ anwụ nọrụzie n'aka onye nke dị ndụ, ọ bụrụkwa nwunye onye nke dị ndụ nke abụọ. Eme omenala di ya okuchie ya, chiva dị mma ọ mụtakwala ya nwa, onye enu kuchiri ya ga na-azụ nke ahụ ọ mụtara ya, na-azụkwa nke enu nwanne ya mụtara wee nwụrụ. Ekewe ife mgbe a ga-eke ihe, ekezie nwa anụ o kuchiri nneva, ekele oke nnafa, nke enu nwoke enu mụta ka o kuchiri nne ha, ekele oke nwoke nke ọzọ. N'ọka isi eme ya nsi mmalị na omenala Igbo na ka o si dị n'omenala Igbo. Onye bụ mmadụ ikuchi mmadụ a na-eme ya mgbe enu bụ enu. Ndewo. Anyị kene gị. Biko n'ụbọchị nke tata dịka anyị nọ n'ala Igbo tata, ọ ka dị mkpa na nwoke aka na-akụchi nwaanyị ka akwụsị gị? Mmasịrịkwa na-akwụsị gị, mama ya sịrị okwu na ọka dị
mana ife mejikwa na ọka dị bụ na enwevu nke mere ọfụ na o site n'usoro ndị ji kwekọrịta na be nkefa maka na enwere ebe a na-asụba asụba na ngwuru na enwe ndị kwu na ụdị ihe a bụ omenala na fa mara pụnata ya nwee ndị si na fa ma emezi iwu bụrụ na mmadụ ncha ya ekwelite na ofu ihe dịka mkpebi si wee dị ikuchi mmadụ keta ka dị enwe nke ka mee ọfụ na be anyị ọ bụrụ onye ọgbọ m ka ọ bụ na ọnwụ ọ mụtakwa nwa nwanne ya nwoke nke ọ tọrọ kuchikwe nwunye ya nwa ya na ya na-abụ na-amụtakwa nwa ma kịta enwere ndị na-ekwu na fanwa ama eme ya eme kama nwaanyị mụta ofu nwa ma ọ bụ nwa na-abụ di ya nwụrụ ya na-etewe ndị ọ mụrụ anya ka ya jee nụọ nwunye nke ya nwee ndị si na-eji akọva ọnụ na va menwere ibe dị na nwaanyị ọ bụrụ nke onye ọzọ n'ụfọdụ ka va jee nụrụ na ya bụ ihe sitere ka mkpebi onye si wee dị na ka ọchịchị obi onye si wee dị na ibe matara ruo na nke ahụ. Ndewo nna m Ugonabọ na nghọta nke gị ihe a ọ bụ ihe kwesịrị ka akwụsị ya? Na nghọta nke m ya bụ ihe adịghị mma ka akwụsị ya maka ibe o ji ọ dịghị mma ka akwụsị ya bụ gịnị chi abụghị otu ma akara aka bụrụ otu enwere nwaanyị a ji anụta taa ọ bụrụ omume nwaanyị a amasị ya ma ụwa ekwesịghị ya na di ya kaba bika nka ezigbo mmadụ nọ n'akụkụ bụ nwanne di ya nwere ike iduru ya bụ nwaanyị jikwata ya obilikwa na be ha nwa a sị na ara anụ azụ ikekwa bụ na ọ mụtabeghị nwa di ya nwụrụ mana omume ya dị mma anụchie ya ọ mụtakwa iwe na o kwesịrị ịmụta ọ bụrụkwa na ọ mụtagolu nwoke amụta kama a ya arapụ ya o jee nụọ dị ebe ọzọ jebido gwatawa afọ ụmụaka ọ mụrụ nwoke nu enwere ya n'elu anya nwoke nuchie na ngwuru anwa ma na ebe niile bụ na befa ka ọ ka dịkwa ekwukwa na ọ dị mma. Ndewo biko ọ bụ na emela omenala ya ekwesịghị ime tupu nwoke nke ọzọ anụbazia nwunye onye nke ọzọ nwụrụ anwụ gịnị ga-eme? Ọ ga-abụ alụ mmadụ nnekọta ọwakpo nwunye nwanne ya ọ bụrụ na ọ bụlụgo enyi ka o mebelie ọ dịkwa ụzọ na-abụ enwere nke a ga-eme ka ọ ghara ịbụ nọọ enyi ka ya na ya na-eme na nwunye nwanne ya nu ka dịkwa na obele na ọ ka na-atụ ime mana nwanne nwoke nu anwụrụgo akpa nye nwaanyị ezigbo ọnọdụ ọnọlụ mmadụ na-amụtakwanụ nwanne ya nwoke mụrụ nwa nwanne ya nwoke nwụrụ anwụ mmadụ na-amụtali ya nwa site n'aka nwunye ya enu ọ nọlụkwa n'afa nwanne ya nwoke enu nwụrụ anwụ nke anwa ọ dịkwa mana imezie nye na ụdị na ịchọrọ ka ị mụtawali ya nwa n'ọnụdị ka eyibazie nwunye nwanne ya nwoke nwụrụ anwụ onu oyi ọ dịkwa mma a na-akpụ ya ọbụla alụ maka na onye rapụrụ ngwuli ya rapụrụ ebe ọzọ bịa na ngwuli abịa na-agbarakwa n'onwe ya abịagbala onwe ya bụ ajọ akpị ka ọgwụ na be nke anyị ọ dịrọ mma a na-emeri eme. Ndewo Ugonabọ anyị kene gị onwe oge ọ ga-abụ na dịka na ụdị mmadụ dị nwaanyị nwụta onwe oge ọ ga-abụ oluo ewee kwubo okwu ikuchi ka ọ dị mmadụ nwụọ tata ọ na-elute echi nwanne ya nwoke ma ofu onye ebe ha abịasị ka o kuchie ya onwe oge ndị Igbo ji emekarị ya. Ajụjụ ajụrụ amaka maka na Igbo nwere nsọ nwaanyị di ya nwụrụ ka ya nọdụ ọ ya akwa okpe ọ ga-akwa okpe n'ụba asụsụ Igbo iru uju
na di enwe eme nke izu ịtọ eme nke izu ịsaa eme ofu nke mgbe arọ ọbịa wụcha ajadu afụ na nwaanyị apụtago ajadu nwaanyị pụtasị ajadu na nwoke agbago arọ na-emesigo ibe dị na ya na-esepụgo aka mmụọ ebe ọ nọ onye chọrọ ikuchi ekwuwe okwu ya na a na-ekuchiri mmadụ na ajadu a na-emeri eme na omenala Igbo niile onye merie ma na-alụ ka ome ka isi mali adị ya. Ndewo. Eji m n'aka na otu isi kọwa ya bụ otu esi eme na awọ nọ Owele nke anyị nọ n'ụbọchị nke taata. Otu anyị si eme na be anyị ma na Igbo ndị ọzọ ka na-agwa gị ya anụ Igbo riri jirila ede na-asọ nsọ ana mali ibe bụ ọdịnala Igbo mali na otu esi eme ka m gwara gị ya maka na ajadu bụ alụsị ajadu bụ nnukwu nsọ nwaanyị ajadu a na-ejere n'ebe a na-eme efe ofufe omenala anyị nwaanyị ajadu a na-abarakwanụ n'ọba ekele ji nwaanyị ajadu a na-ejere ije abalị nwaanyị ajadu a na-apụrụ ụgwọ nnukwu ọlị nwaanyị ajadu a na-akọkwuru ọnụ n'abịa ma nụọ ọgụ enwere nzukọ nwaanyị ajadu ya ejebedi ebuli oche debeli ya n'akụkụ na ọ ka nọ na nsọ mịa fọzidari nwoke ibe masọ dị isi oyi chọrọ nwaanyị ajadu ije kuchie ọ dị n'izu ihe mere dị akwanya wo na omenala Igbo ka ọ bụ onye na-amara ya taa amara ya na omenala Igbo. Ndewo. Daalụ nne. Na-etufughị oge gị biko ka anyị gbatụ nke a ọkpa na ụfọdụ ndị ga na-asị nke a na nke a ọ bụ ofu ka ha itebe nwoke nwunye nwụ n'oge mana nwunye ya ka nọ. Ụfọdụ ndị mmadụ na-asị nke nwaanyị anọ bụ nwunye ya ga-anụtakwa nwaanyị ka ha na-abụ bilu mwakwasị ya ụmụ biko kwatụgodoro anyị ibe mere tupu akpa alụsị nwaanyị jee nụta nwaanyị n'ava die ibe dị n'akwa awala ugboro na-abụ ibe dị n'akwa awala ugboro na-abụ ibe dị n'akwa awala n'ugboro na-abụ abụrụ ibi ọbụla mkpọ maka mavụrụ ka nwaanyị ya esi wee bịa be die tụwa mụọ ọ bụrụ na ọnwụ na-alịa die okwuwe okwu ije nụta nwaanyị ọzọ ọ bịakwara kama nwaanyị asị na ya da-atụzi ime n'ibi ya ma ọ bụ sọ nwaanyị kama ka ahụ ekwe ofu nwa ya n'ụlọ n'afa die enwe ndị na-eme nke ahụ ọ bụrụ na nwaanyị a bụ na ọ tụrụ ọcha na ọ mụrụ amụ o nwere ike ịkpa alụ si ka eje nụta nwaanyị n'aka ụrụba ya na die na ndị ọzọ ya eriekwana ya mgbe agbaghalịba kekwa afụ onye tụgo ime a na-enwere onye nwere eje dute ya na ụmụaka mee omenala dị ma ọ jee dute onye dị ime n'afa die Chukwumebele bụ amụta nwoke akwanya bụ na okemefuna onye ibe nwere ike ime nwaanyị ịtụ alụ ka anụbata nwaanyị ọzọ ka nsi mmadụ. Ndewo. Anyị kenegiri nne onwe okwu mbere okwu ị ga-agwa ndị Igbo gbasara ikuchi nwaanyị. Okwu nna tọgbọrọ ndị Igbo n'ikuchi nwaanyị bụ gịnị? Ọ ya akalụ ndị Igbo anyị mma kama mmadụ ije dute ọbara ọ na-amara ebe o si na ụdị na ya gotere nwa egota kuchie nwunye nwanne gị n'ofu ọbara anwa ka ọbara anwa dị na be unu kama mmadụ ije nụta agbụrụ ga-abịa ghasa ngwuru unu maka na agbụrụ nwere agbụrụ na-aghasa ngwuru ofu inwe ike ije nụta mba bụ mba n'ime amara asụsụ na-enwere omenala enwere ntọala ọ bụ otisa ngwuru nọta onye nke nri ma bụrụ ama
unu na ya bigoro ebi na ngwuru malụ nsọ ngwuru unu malụ ọdịnala unu ịmalị ya ịnụta ya nyanwa amago ife unu na-asọ nyanwa amagolo ihe unu na-eli nyanwa amago ka unu si aga malụ ka unu si ana nye mere mmadụ ifere na asị na ịnụchiri nwaanyị anụchi nnuchi nwaanyị bụ ugwu ka ọ bụ na nwaanyị a bụ ezigbo mmadụ bụrụ ezigbo agbụrụ nyelu ngwuru unu enwerekwa onye ọya dị mma na nwunye nke ya na-atụ na-amụ ọ chọba onye ọya ekuchikwu na ekpere anyị bụ onye nụta ya nụka ka eje ekuchina mana ọ dọpụta na ụdị anwa si kuchikene wee zikọ nwaanyị anwa na aka ya dị ọcha na ngwuru unu na ije ọ bịara bụ ije o kwesịrị ịbịa kama na uwe kwazie n'akwụnya bụ ndụmọdụ na-adụ ndị Igbo anyị na-azị keta anụnwa na onye pụta ijebe ugwu Awụsa ịnụta nwaanyị ọ dị mma enwere ebe ekwu mmadụ ya nụta nwaanyị iche ma ịlụzie n'ụlọ ma ị mara nke bụ omenala Igbo kpatala iwere aka na ije tinye n'aka ebe onye ekwere n'omume onye welu iru akwado yiri n'azụ ya onye yikwu ya pụta ma avụ ya ụfọdụ na-ekwere na ruo nnaba nso nnaba ọ na-akpụdebeba nso ka akọlịa ntọala ọ ya anọgide nna ya ụzọ welu mbọsị a gwara ya na nna ya nwụrụ nna ya na-ejesi ya nata enwụrụ nwoke ya gwa ibe bụ ntọala ụfọdụ na-elulo nneba nso na nneba nwere taịm ịkọrọ ike wọbụ onye nna ya nwụrụ gboo nneba akọlịba nekwa ụfọdụ na-afọrọ dị nneba anya tupu mmebe ya nata ọ bụ na enisigo nneba atụọla ya aka n'ini nne kedu ibe ị maara enwe onye okenye ị na-anata ụlọ onye bụ onye Igbo nwaanyị Igbo avụ Igbo ọbụla nwa avụ Igbo ọbụla n'ebe ọ nọ sokwa ya na ụlọ nọ ana bekee kaba arụ wepụta oge nata ịnata kpaba okenye nso ụfọdụ amarozi ebe ụka na nnaba dị na anyị nwere ana ebe dị otu asị gị jee ya ekwuru na nke onye ọzọ na-aṅụ iyi nọ gị nwanwe ụfọdụ amarọ na va na ndị obodo dị otu agbara agbata na ebe agbadebe ụfọdụ amarọ ibe obodo va na-asọ kpatala na ịpụta echi niile makwasị omenala n'elu omenala aghọgbuli gị tigbuo ekwuzie na nwanne nna ya akọgbuo eyi na nsi gbagbuo eyi na aja ma ọ bụ ibe ikwesịrị ịmatanụ n'obodo ọbụla nwere ibe na-echeba ụmụ avụọ na Igbo niile ma nwoke ma nwaanyị kwesịrị ịma ibi ndị beva na-eli na ibe ndị beva na-asọ ka ndụ anyị wee too ogologo ekenekwa m unu ndewo Ugonabọ anyị kenegiri nne dịka ịnabata anyị nne na be gị n'ụbọchị nke taata wee gbọọ ihe ewu na-ata wee nye anyị ihe ndụmọdụ na ihe ọzọ dị iche wee sị anyị na-agbasakwa ozi a na ọ ga-adịrị anyị mma anyị na-ekene gị nne anyị na-ekene gị na-asị na oge na-adịrị anyị kwa ike ịbịakwa ọzọ anyị gbalụkwa anyị abịa Enugu bịakwa anyị na gị anọlikwa ka anyị wee na-agwa ndị Igbo ife ha kwesịrị ịma daalụ nna anyị ekene gị ọnwa okwu agbamume ị na-enye anyị nwa bịa ije a okwu agbamume na-enye unu bụ ndị bịara ije a bụ ndị Igbo Amaka Production ndị na-emepụta ejije Igbo mgbamume na-enye unu bụ unu jisi ike unu ada na mba maka na oje mba a na-enwere ilo otu unu si were ụkwụ unu si obodo unu bịa be anyị bawo n'Owere taa obodo ọzọ amaligo na-enwe ebe bawo n'Owere ọ bụrụ na enwere ndị Igbo na-amarọ na enwere ebe bawo n'Owere amaligo na enwere ebe bawo n'Owere bụ Onoli Ugonabọ omenala anyị anụ na-amaligi otu ọgụna osi marụkwa omenala ndị ọzọ wee zigalị mba ọzọ kwa afụ na ife dị n'Igbo dị n'Igbo umenna mgbe unu bụ na unu ga-alị na unu anya dara otu unu si akwalite omenala Igbo ka Chukwu esiri akwalite agamnihu unu nwa avụ Igbo si na ife unu na-eme dị mma ọdịnala Igbo ya gọzie unu jisi ike unu adakwana mba mgbe gata elu asị na ụlọ onyonyo enwere ụlọ onyonyo nna afụba ọ bụrụ ibe Igbo ka a na-eme na ya ọ ya dịkwaba mma wee bịakwa na nke unu bụrụkwa Igbo amaka esi na Igbo adịrọ mma ebe ka ọ ya naba ịma na onye abụrụ onye Igbo ọ chọghị obodo o si bịa kwuo na be nke ba amaka ọ bụ na Kongo amaka ma Amerịka amaka ma obodo ọbụla amaka mana anyị ma na Igbo amaka onye ọbụla bụ onye Igbo amaka
onye Igbo ọbụla bụ Igbo amaka. Nna m na ndụmọdụ na-enye unu na agbamume na-enye unu bụ Chukwu abịa manyere unu aka mee ka ọnọdụ unu too enu, ka unu dịkwuo enu karịa ka unu dị kata, ka ọ ga-abụ mgbe na-adịghị anya ọ bụrụ so Igbo amaka production ya ka a ga na-ekwusi. Onye chọrọ ịma nke bụ eziokwu bụ ntọala n'Igbo si chọba ndị Igbo amaka. Ekenekwa m unu. Ndewo nna m ukwu. Onolu Ugo na-abụ anyị ekene gị. Daalụ nne. Ndewo.